Mastercraft on the beat. Go. Makana kumonimo yemme Oyikwamaka If you see me call me Onyibo Makana kumonimo yemme Oyikwamaka Anywhere I enter they call me Onyibo Makana kumonimo yemme Oyikwamaka All over the world they call me Onyibo Makana kumonimo Ndị Igbo na-edozi obodo, ndị Igbo na-emepe obodo, ndị Igbo na-ahazi obodo, ndị Igbo na-eme ọfụma, ndị Igbo nọ n'ime afịa, ndị Igbo na diaspora, ndị Igbo na entertainment, ndị Igbo na gọọmenti. Anyị na-eme ife siri ike, anyị na-eme ife kalaka. Anywhere you enter we dey there. I walk I never see beautiful people. If you them bonu money, makana money If you see me call me makana money by procedures. Okay, Rutuku Anambra very soon. I won't know Abia State never because I will indicate I will tell you. Abia State, they got the party end of a moment. Abia State, I want to Abia State never. Aha. Now, Abia State were larger. I get chatting. Okay? There are down. Konya. Anambra get were larger. I got Chobandi Ebony State. Ebony State. Because all alphabetical order I had them here by this time because all A, E, B. I'll get I'm more than one and cheat in the state. Because when I hear boy states in their back, alphabetical order would never be good never they were all. A boy states are never. A boy states are never. I won't ever hear boy states in their back because Roger was in the states. When Oji was in Enugu State, Enugu State was a large. Kazimo State. Aka wapụtara akpa chero aka wapụtara akpa were ọjị. Biko, I'm on the band. I'm going to fight you like that. You're not discussing. Because what all you general ASCAP president, distinguished. ASCAP president, distinguished. Also, I want to know last year, I'm at the end of the year party. Like I said, they were first by Anambra book up last year, but I'm actually Anambra this year.
because na mụ akwado wee pụta ebe a na mgbede a geenụ ntị ọ bụrụ na ị nọ ebe a unu nọ na mmemme onye ọbụla unu nọ na mmemme geenụ ntị ihe MC na-ekwu awụrụ abịa mmemme na diskọsụ ọkwa otu aka unu ga-esi nọrọ 25th na diskọsụ mmanwa na-agba hita na-agba ya na steji ọ na-akụ egwu na na-ele ya biko ana m ayọ ndị anyị bụzo nye ọjị ebe a bụ ndị Abia steeti. Abia steeti mepere ọnọdụ a biko Abia steeti mepere ọjị ma bifo na-ekwu maka ndị a ka e were maịkị wejere Onowu ka ọ waala anyị ọjị bute katọ nwanne m Onowu na-awa ọjị ịma na anyị amamme ọtụnọ ọ ga-ebu m aka ụmụ unu zụọ unu anyị adịghị echi a na-agwụ agwụ ife anyị bịara ebe a tata ka anyị nọnyere ndị Igbo amaka Igbo amakakwanụ na ọnya bụ nnọkọ ụmụnne a sị na bụ ususu na mmekọrịta arụ bụ ọsọ ọnya bụ ife anyị ji wee bịa ebe a n'ụbọchị nke tata wee sị ka anyị nọnyere ndị Igbo amaka ife niile ebe a na-eme na ha tata na ọya adịla anyị na mmụọ onye ọbụla bịara ebe a n'ụwa okwu iji wee bịa ebe a ka ihe ejide ajọ mmadụ ọbụla anya ịnọchiri ụzọ ajọ mmụọ ọbụla anya nọchiri ụzọ eke agwọ anya bụrụ ya eke ọgwụ anya bụrụ ya ebe ọbụla isi wee bịa ebe a n'ụwa ihe adakwa na lụọ obe gị na lụọ n'udo na lụọ ụla n'udo aka ndị ichie na aka ndị ala dịtara isi onye ọbụla n'ebe a n'ụbọchị onye ọbụla bịara ebe a ọ bụrụkwa na ịlasịa mmanya kpaba ayara onye agbaba n'ayara na ịkpasịa ịbanye ịlasịa ka ihe esi wee la ịnaba iwerekwu uche wee naba so na asị na amaka ya emela onye ọbụla bịara ebe a nkwa onye ọbụla ji ego ahịa aka ya anyị gbuo n'aka nne anyị gbuo mma anyị gbuo n'aka ekpe anyị gbuo mma n'iru ka anyị na-aga na ọbụrụ azụ ka anyị na-aga wee na-asị na Chukwu nke abịa nwa na ndị India anyị zụrụrụ ụkwụ ihe ọma ka anyị jiri ihe ọma ka anyị eji na-agba wee sị na ọya dịrị onye ọbụla ọya dịrị nwoke na mma dịrị nwaanyị na mma n'ọnya ka anyị ji wee bịa ebe a n'ụbọchị nkata na wee sị ka anyị rere ndị Igbo amaka wee sị na nna awa ọja with 5,000 naira 5,000 alright biko o ji 5,000 wụọ ọjị nke a ka bụ na nke ndị Anambra biko anyị ama mgbu ezi oge n'afọ ya mana ọ ga ndị nri I know what I'm saying ọ ga-adabara na Anambra maka na ọ bụrụ na ọ kapịta ama m ihe na-emere afọ a ga-enwe idikwa Anambra ebe ị ga-ha afọ ya ome 5,500 because now one time working for Anambra State. 5,500 Anambra. 5,500 Anambra. Kendi Anambra never. Last year who win me? Una get win this year, una get lose. 5,500. Anambra kajuwe noro. Now, ladies and gentlemen, upon the Abia State 5,500, Abia State 1,000. Apiko, ndị Anambra Oseti, Nsogbu Ade, 5,500. Anambra 6,500. 6,700 Anambra. Imo State, you can have whatever Enugu State, no problem. I know. Anambra 6,500 points. Abia State 1,000. Abia State 0 rupee. Abia State 1,000. Imo State 0 rupee. Chairman of Imo State never. Enugu State 0 rupee. Chairman. I was the round up now. Abia State, you can 1,000. Anambra State, 5,000.
6,500. Uche, I'm not going to Imo State. Imo State, 0 rupee. Obia. Uche. Chairman. Enugu says 0 rupee. Maraba. Olu China come on one name. All right. Nico, Abia State 1,000. Ain't no wrong guy in London. Abia State 1,000. Anambra. Enugu State 6,000. Enugu State 7,000. Enugu State 7,000. Anambra 6,500. Abia State 1,000. I ain't win. Enugu State na top. Enugu State 7,000, ladies and gentlemen. Enugu Anambra we. That's a word in Albania. Awesome. Imo State na 0 rupee. Enugu State 8,000. Enugu State, Enugu kana top. Enugu State. Ganu to yeji kunya bianu no so yeji katon no. Enugu State 8,000. Anambra State. Enugu State. Okay, Anambra State 8,500. Who did you 500 at all? Anambra State 9,000. Anambra State 9,000. Enugu State 8,000. Enugu State 8,000. Get on to Anambra. Enugu State, get on to Enugu State in 9,000. Anambra, come on, Anambra no 9,000. Man, I wear cash of 4,000. So Enugu State in the top cash 9,000 rupees, ladies and gentlemen. What are we not saying here? Enugu State in 9,000 cash. Anambra no 9,000, 8,000. Anambra no 8,000, 5,000 rupees. Anambra no 9,000. Also, what do you know? Anambra no 9,000, but Anambra 4,000 cash. Can you know win? 9,000 Enugu State, 9,000 Anambra, 4,000 cash Anambra, 1,000 Abia State. Abia State. Enugu is stopping with 9,000 rupees. Enugu State is stopping with 9,000. Enugu State. Enugu State. Enugu State 10,000. Enugu State 10,000 rupees. Enugu State 10,000 rupees. Lagu Anambra na top, but if you are police, you are not more than We was a society. Indian police are so. Are you from Anna? Because Ganonte, Enugu State in 10,000 cash. Anambra no 9,000, 4,000 cash. Abia State in 1,000. Imo State in 3,000. Imo State 5,000 cash. Imo State in a top of Anambra Kitao. Imo State 5,000. Imo State 7,000. Imo State, ladies and gentlemen, 7,000 Imo State cash. 7,000. Imo State. What to tell you, ladies and gentlemen, Imo State 10,000 cash. Imo State 10,000 cash. Enugu State 10,000. Enugu State 10,000. Imo State 10,000. Anambra na wa lose location now. Abia State no 1,000. Ebonyi State 0 rupees.
Wahala there. Enugu State, the cash of 11,000. Enugu State, the cash of 11,000. Enugu State, cash of 11,000. Anambra Kanokwa, 9,000. 4,000 cash. I need to see Mohanga the police. Because you need to go to Akita. And the Ganote. One of my Ganote, Nana Mara, you remember last year. I just said 1,000. I just said 1,000. Nana Mara, you remember last year. Nana Mara, Catarego last year. Laulo, Japurego, Puta, Mosa. One Ganote. Cash cannot go back. Enugu State 11,000, Imo State 10,000, Anambra 4,000, 9,000, 5,000 debt. Can you win ever? Enugu na win 11,000. Enugu na win 11,000. 11,500. 11,500 Enugu State. 11,500 Enugu State 12,000. What again? I was on Enugu State 12,000, ladies and gentlemen, cash. Enugu State 12,500 cash. Anambra no 4,000. Enugu State 12,500 cash. Enugu State 12,000. IJ go be eba. IJ go do no go eba na. Ebeba. Abeba no follow wire. How much are ka na bala na ebe? Because Enugu State no 12,500. Anambra no 9,000, 4,000 cash. Imo State no 10,000 cash. Ebonyi State no 0 rupee. Biko Ganote, Abia State no 1,000. Uncle, I'm not cause problem, man. We there. Enugu State go change now, but Join Abia State. what are we not saying? But in the same place. Enugu State. If they join Abia State Now get nothing. If you never 5,500, enjoy from Anambra, enjoy 4,000 and then Anambra cash over 9,500. Get nothing. 4,000 5,000 euro we are Cherono. Cannot be fed ever. Now Anambra no 9,500. Cherono, you must add the correct. My brother, you must all we can. Imo State with a 500. Yeah, Putana, Imo State does your name. 10,500. Now go to left and right. 10,500. Anambra, you can get my Abana. Anambra, where Putana Abana, who they cannot say. Anambra no 9,500. Imo State no 10,500. Enugu State no 12,500. Only in America. Imo State well. Abia State because as a government transfer, Imo State Imo State name transfer of 5,000. You have 15,500. Imo State 15,500. Enugu State no 12,500. Imo State 16,000 what there? 16,000. Now go to left and right. So it's going up 15,200. Make una fear our return. Imo Amaka. Imo State only 16,000. 16,000. Imo State no 16,000. Black gold that they make is I'm not sure but keep the continue to jab alama. Follow us. I don't dey fear. I don't dey fear. Moyo dinaka.
State nọ n'Europe. Ụzọ dị mma bụ dị ha ji Europe. Imo State nọ 18,000 rupees. Imo State 18,000 rupees. Adị akpa ma ụmụ Imo State. Ana nwere ewe n'iwe. Imo State nsogbu dịkwa n'abalị. Iwe wee n'Imo State. Ha bịa n'Igbo ọka ọcha final. Imo State 20,000. Imo State cash 20,000. Imo State agbara. Imo State cash 20,000, ladies and gentlemen. Imo State agbara ọdọ ya. Imo State cash 20,000. Anambra nọ ole? Anambra nọ. Anụ nwayọ na. Anambra nọ 9,500. Ọhịa ọwụ na n'ọnwa ya. Anambra nọ 9,500. Ya bụ ya n'isi. Imo State nọ 20,000. Abia nọ 1,000. Abia State anọ. Price on the level ọnụ obere ego n'Imo State. Ebonyi State 0 rupee. Ebonyi State asụsụ Ebonyi State 0 rupee. Biko. Imo State 21,000. Imo State 20. Ọ gịnị na-eme ebe a? Ọ gịnị na-eme ebe a? Imo State na top this occasion. 21,000. Ndị Igbo va awa na ụyọ ma gị. Imo State 21,000. Imo State. Jesus. Imo State 22,000. Imo State agbara Imo State. Yeah, chere we ife change. I ife me last day kunu ji revenge. Our revenge kunu not today. Imo State. 22,000. Anambra nwekwara ka ha si ebi ndụ. Last year ha gbachikọrọ ụlọ nkịtị unu mecha ihe niile unu na-eme. Ha pụtara ihezi emewe eze maji. Imo State. Anambra State na-arụ project. A na-arụ Muhammad. Enugu. Ọnụ ọtelebele ego ọtelebele ego ọ gara ọrụ na mapụta. Nna biko nwoke obodo si ka o tinyere ndị Anambra at the name of Prince 20 rupees. Onye bụ Emadipu. Biko eze ego ị ga-akwụ ebe a gịnị na-eme? Anambra State laji wero ndị tie 20 rupees in Imo State 22,000 rupees ka ha nọ na ya nwere ọjị. Anambra State Zazu. Anambra ga-agbabi waya now. Zazu. Okay. Ngwa. 2,000 ka ị ga-eji. Okay. Imo State nọ na 9,500. Anambra nọ 9,500. Imo State nọ 22,000. Enugu State akara ọkụ ya nye. 12,500. Enugu State 12,000. Anyị na-agba second. Kedu ka Anambra esi wasa ọjị nyekwa ego? Chairman, Prince of Uli, promote Anambra Mbachero, Anambra na Walasu, 9,500. So what do now? Biko, Anambra no 9,500. Imo State 22,000. Enugu State 12,500. Sorry, 13,000. How many is your 13? Biko. Anambra 9,500. 9,500 Anambra. Anambra 9,500. Anambra 9,500. Anambra no 14,500. Anambra no 14,500. Cash kaima. Cash 9,500. Cash kaima. Anambra. Kita Anambra kita offer him as goes to it. Ọ ihe niile igo na pasta ka ị na-agwa ụgwọ ya. Get
city. Anambra was 10,500. Anambra 10,500. Anambra 10,500. All times still to get Imo State. Kaije. Go put the people over there. Passport, get side in. I get side again. He was sitting at home. He was sitting in a very Anambra. Anambra na watoto. Anambra na watoto. Everyone wants support so I see it now. I need to call you to Anambra. $10,000, yes. 10,000. Anambra 10,000. Distinguished ladies and gentlemen. Anambra 11,000. Anambra 11,000. 11. Imo State 24,500. Enugu State 12,500. Abia State 1,000. Ebonyi State 0 rupees. Ebonyi State 0 rupees. Biko, ọ bụrụ na ị na-asọpọtụ ndị Anambra, biko ọ bụrụ na papa ejima nọrụ ala ewetere ya ọjị nwa Chinemere n'ọga. Nwa Chinemere n'ọga. Biko wetere nwa Chinemere ọjị oje na ya ọjị. Nye ya. Ọ ya bụ nnukwu mmanwụ. Ndị nwe ego. Watch. $1,1K. Never with the $1,1K. We na Bogote. What on our third? Anambra na our third. Imo State in our top for 25,000 rupees. That was 24,500. Or you can measure at 25. Imo State. Or you can measure at 25. Imo State. Enugu State in 13,000. Ebonyi State in 0 rupees. Because the Abia State in 1,000. Imo State in our top for this game. Iwe Benji can be 24,500. He gave us that 25,000. 24,500.
All right. Ladies and gentlemen, I can meet Igwe support on Anambra Voodoo. I won't work on it. Anambra na 11,000. Yeah, 11,000 cash at hand. 11,000 cash at hand. Wahala day. $15,000 at cash. Anambra dey win the Enugu State now. Enugu na battle. Anambra of 15,000 now. Anambra of 15,000. Na tele ge ba chale won Enugu State. Ana cha wallet ya. Tele go gina. Anambra of 15,000 now cash. Then Anambra general of Nazi 15,000, 20,000. Because how we cash, how we debt. Anambra no 15,000 now at cash. Because pledge 5,000, yeah, 20K. Now Enugu State number 13,000. Ebonyi State no 0 rupee. Ebonyi represented ever at all. Ogo Abia State never at least. Ogo. I don't care. Abia State, 1,000 former president. Befa. I want to go Blando. I'm going to give you na Kokono State. Okay. All right. Because I got more about that shaman on the Iwamaka. Who's so woody? Anambra knows it 18,000 at cash. I don't want to be my lady man. Anambra knows 18,000. Anambra knows 18,000. I just said not 2,100. 2,100. Anambra knows 18,000. Anambra. Charun. Now get on to. Anambra no cash at hand 20,000. He must say to me well a problem. You must say to me mistake. Onya pala waga kanodo, waga endo, waunamo, onya pala waga. He must say Anambra no 22,000. Jesus. Anambra 24,000 at stake. You must say to him, Anambra 24,000. He must say to 25. Anambra 24. Jesus Christ.
Anambra no 25,000 rupees, ladies and gentlemen. Anambra 25,000. Anambra 33,500 plus 5,000 pledge wall, man. 38,000 rupees, ladies and gentlemen. 38,000 rupees. What I will say here, he will take a dodge here. Honorable Larry Oche, what I will make a name. I just said it's a 4,100. Larry Oche, what I make a